maka na anyị maara na ọ bụrụ na agụnye ihe Chineke tinyere na obodo anyị ma ndị dị na ma ndị dị n'ọgụgụ isi anyị na anyị ekwesịghị ịbụ ndị ihe ọbụla na-akọ na anyị ga-enwe ntozu oke kwụrụ onwe anyị n'ụdị ọbụla ọ kachasị n'ebe gbasara mmadụ izu onwe ya. Soro m garuo obodo Ogbunka bụ nke anyị gara na izu one ma one gara aga. Nwerute ebe ahụ enwere ebe dịka ị na ha ahụ ugbu a nkwụ karịrị 100,000 dị n'ebe anyị na-ene ugbu a. Ọ bụrụkwa na uche gị dị na ya, asị gị biko gbaruo Ogbunka maka na ya bụ ihe ga-abara onye ọbụla. Ihe nji na-ekwu bụ na ka m rụtara gị ọkachasị ụnụ abụ ụmụaka anyị bụ ndị nọ n'obodo oyibo na ndị Malaysia bụkwanụ n'ebe a ka ha bịara wee were mkpụrụ akwụ ha ji na-azụ odogwu n'ihe gbasara mmanụ tata. Ya bụ na etu anyị nọ ebe ahụ kpata ego na-azụ odogwu obodo anyị na ha achọ ịdị mma, biko were ya nata ụlọ ka ị bịa tinye nwe ya bụ indọstrị ebe a ga-eji mepụta ụmụ ihe dị iche iche ga-eme ka anyị Igbo kwụsị ike. Ndị Ifeadigo age grade kpọrọ Ugwumba wee gaa na be ha anyị nọ mkpụrụ na abụọ anyị garịrị mee ọtụtụ ihe dị iche iche, mana ihe a bụ iji gwa ụmụaka anyị biko ebe a kịta bụ ego dọrọ adọ. Nwee were ohere a wee na-elotara gị na ọ bụrụ na ị chọrọ imepe indọstrị ọbụla bụ nke ihe ị chọrọ iji na-arụpụta ihe bụ ihe ọbụla gbasara nkwụ ma ọ bụ ihe si na nkwụ ewepụta, biko gbara gawa Ogbunka maka na ego dị ebe ahụ. Ụdị nkwụ hụrụ ebe ahụ afụtụbeghị m na mbụ, ọkachasị na mpaghara ebe ahụ. Biko anakadị gbasi ike mgbe ị ka ga-egote ana. N'ụbọchị tata ọ bụghị ihe gbasara nkwụ ma ọ bụ ihe gbasara itinye ụlọ ngwaahịa ka anyị bịara ikwu, kama na asị a na-eme nke a. Ndị kpọ anyị ga dịka m gwara unu bụ ndị Ifeadigo age grade ụmụ ebe Ogbunka. Anyị na ha bụ ihe ga-anọrọ n'ụbọchị tata maka na mmanwụ anyị na-ekiri ugbu a nke onye ọbụla ma dịka Ijele ọ gbanụbeghị na oru mba niile na-abụghị tata. Ndị Ifeadigo bụ ihe merie ka anyị ga-anọ. Opurobios Igwe Jenga. You guys heard from Iwolo. According to Dunda Uchianye. Iwolo ka Ogbunka. Adejo Ogbunka bia here. Where muta umu ise. Isi Ogbu the first son of Ogbunka. Awuka second. Abala third. Umurebe fourth. Akwa ba. Manu Magu Mureba de Mayadoma every year. This is Ifeadigo age bread. They have been here. Nduru Hala will go up age bread. We have to say, "Oba who are there over there? Wara room water. Wara room water." Those secondary you go up age bread in Mero Hala. When I did Ifeadigo, we are there. Roro this village here. Lock up shops. Always a moon like a habara. For age bread, actually, they are a habara moon. Don't let it hammer. Ika mwa habara we donate ya room roba njoda ejigure sile so nyoda hale ma yin na bataria ai we na gwa haba kwa mbo kuchike do ugwe ejigure do do na a challenge kwa maka ya yin cholo obodo ndutolite ogosi ayin aje ndutolite ogosi ayin aje do mari gwe bi je se ndawo iya ngo Ifeadigo ha set the record like Ugolab. I went at Jela. Nayana, and the other day could go. I'm going to go. Not everything to Ugolab. Don't go to the other there. How was the quick one pro? Now we have a Ogbunka. Each of goes in Igbo, Obodo. Educate is about the room about Ugolab. Second, this Ifeadigo UGWUMBA.
akwụbedikwa beans akwọ dịka m gwara unu na ihe a bụ ijele mbụ na-agba n'Orumba North and South. Onwe bụrụ na ndị wepụtara ya bụ ndị Ifeadigo age grade bụ nke si n'ụmụnebe ogbu nka wee pụta. Aka na ebido maka na a na-aga n'ụlọ na-ekene ndị odogwu ha ji wee biri. Ihe a bụ mmemme abalị na abụọ ya mere na onye agbakwa n'ọsọ maka na ihe ngụta ka dị n'ụzọ. A na-aṅụ akamụ anyị ekene gị maka na onye kene so ekene ya onye ọbụla na-enekọta ndị ọbịa Chukwu ga na-agọzi ya. Ezi onye a na-aṅụ akamụ daalụ maka nnekọta ịnekọtara Ugwumba na ndị ọrụ ya. Ma nwee na-asị n'ihe ọbụla tara n'abalị ga-abụ anwụnta kama ka anyị mee na echi ka ga-aka mma. Ndị wụnụ ka anyị jakwanụ n'ihu. Onye ọbụla jere ịrụ ụlọ chọrọ ibido ụlọ elu anyị eme na ebere ọgbọghọ ụlọ ala. Nke ọzọ bụ na onye ọbụla na-agbanye na ụmụ ya na-anị ụgwọ ọnwa anịghị ego o ji eje nke a na-akọrọ ngị bụ Ugwumba emere na ebere maka ọnya jee lụọ nwaanyị. Ọ bụrụ na eme ịnụga na nga fada na-azọ na-akwụrụ nwe ụgwọ ọnwa ọ ya eje n'iche fada ọbaba mmadụ Chukwu gere ka ọ ba. aha m bụ Chief Nnamdi Philip Okoro Nwakibia 1 na Mushi Lagos Nwakibia na Ogbunka as well by the special grace of God ejiwe mara Oliver kwuru egwu si na enwere nnukwu mmanwụ otu mana ọ bụrụ na Ijele pụtazie ma nke ibudatara Ijele n'ụlọ. Yes, ihe mere wụ na anyị nwawo ndị omenala na-adị mma and omenala ya na-ana ọdịbendị dere ha nke a bụ izizi Ijele na-agba bụ nke be anyị ebe nke Ogbunka ndị ejigere atipụta na Ogbunka and ihe anyị na-eṅomi ihe ọma Ijele abụrụ mmọnwụ maazị
nnukwu mmọnwụ pụta obodo awara ọsọ ọ ya wụ ihe hụrụ na-ekwu ebe a tata anyị sị ka anyị nwee obi aṅụrị na ihe ọma ka ọ wụ anyị wee na-asị ka ụdị a na-abịakwara anyị ka ihe ọma na-aga ọhịa anyị na-ekpe ekpere ya na ọ nwere ihe ọzọ ogbu nke enwenubeghị Ijele na izizi na-abụrọ ndị age grade ya Ifeadigo wee wepụta ya ọ ya mere m ji wee sị na mmesi all the way from Lagos gbadata bịa nọrọ ya ha dịka m nụrụ ya anụ nwa ya eme anyị n'azụ na ya anọ wee fụ ya dịsị ọ na ka mere eme yes ọhịa anyị na-eselebrate today. Ọ dị mgbe nwere ndị na-ekiri gara ekiri n'Ugwumba kịta n'ihe gbasara ịkwalite omenala Igbo maka ndị ụfọdụ ọnọdụ na-agbagwoju ha anya ihe dị iche na omenala na ikpere arụsị abịa na ịkwalite omenala Igbo kedu ndụmọdụ ị nwere ike inye ụmụafọ Igbo ọkachasị ndị na-etolite? Thank you very much. Ndụmọdụ na-enye ụmụafọ Igbo bụ na omenala abụrụ ọgwụ maka anyị na-anụ ebe ọ na-ahịọtụ ife ebe a na-eme omenala eme ụdị ihe a sị agwọ ọgwụ emetọ aka eme nka ụka sịkwa ụka asịrọ mana ihe hibere ehibe ewu omenala dịbagoro adị anyị wee sị ụmụazị na-etolite eto na ọ bụrụ na ha da-afụ ụmụ ihe ndị a obere oge fụ na ihe ndị a ya anasị ha ya ama ntọna na ha ya ama bebe nke si wee si omenala abụrụ ọgwụ onye ọbụla bido ya mewe ka be ndị ya ọdịbe ndị dị ya rafa o nwere ka ndị si eme ha si otu a mebe we keep encouraging people to encourage culture ma n'ọnụ oyibo maka ebe ọbụla ọ sọkwara anyị jee anyị na-ebu omenala eje ebe a ana m esi ebe a bụrụ egwu nawa Lagos bụrụ mmọnwụ nawa Lagos ịgwa ụmụazị m ịgwa ndị nke na-anọtọ nwụrụ ụlọ na ihe awụ ihe a na-eme eme na ihe awụ ihe eji wee mara Igbo be anyị and na anyị na-eme ya rukwa echi.
Nina mochi hano kwa mla na ase keno karere akale ama mo tumi esi wore bu ebu ala aso amuru ni la to di ba ela so asisi ni ko yo dia anje wanne mo di e ma aja yo patara so ba duri ada de ila ta mo ya por superar mo dando ku mo dia kan ya lo ni o ba no mo do ri bi ke no ka na ka ni jere ni ko yero no so mo re ma so ku no jere biko maka ndị na-ekiri biko gwana onwe bụ mo ogbu ehi eziokwu do olulo ma agọfụta ha ude ala ha adụ nwa be nwa ahụ obere Nicholas Ori Ekezie na agbaala ogbu yes Oliver kwuru egwu si na enwere nnukwu mmanwụ nwa otu ikwu wee mechasị na ọ bụrụ na ijere pụta mmanwụ niile enyefe amara ọsọ o wee duzie nke bụ na ijere na-abịakwute uru kọtara anyị ihe gbasara nke bụ niile ewụla ha si ihe ele egosi iwe enyi anaghị egosi nwanne egosi obi tọrọ m ezigbote ụtọ na ijere ịbata n'obi nwanne m nwoke na nke Kenneth Papa Ken China base in fact ọ dị m obi ụtọ because ọ kpọrọ m la fon gwa m datara ihe dị otu ji abịala m agharakwa ịbịa aba nabata ha and anọkwana m akpọ ọmọdụ nsị m la ha abịala since ụtụtụ ka anyị nọ na-eche ha nke bụ eziokwu ụlọ ọmasị m wee and ọnwa onye kwesịrị ịbịa be ya ka a bịara maka ọnwụghị onye ọbụla ka ijere na-echi be ya afọ anụ m na nke a bụ ijere izizi na-agba na Ogbunka nke na ụmụ ịhụ ya mvụ awụghị m ijere except nke na m hụrụ nwe ụra m karịa sọsọ nke kedu ihe ị nwere ike ịgwa ndị Ifeadigo bụ ndị chịkọbara ya bụ ndị Ifeadigo ha na-agbalị oyibe ndị m ka ha bụ ndị ụmụnne bụ Ogbunka ara m asị aka ha jide ọngwa nsọsọ egbu ijere ọ dịghị ihe ha alị ha eme ọzọkwa ya wụrụ onye ji grade ha na-alụbeghị nwaanyị ha ji alị ya nwaanyị iru olu ụmụnne bụ Ogbunka eji ahụla ọbụla abụ ha rụrụ lọkọp stọọ dị a so ọ dịghị ihe ha alị ha eme ma ndị ha na-arụrụ ụlọ ụmụ nwaanyị ndị nke ọdụghị otu ọdụla ezuru ụlọ ha na-enye ego onye nwa ya chụrụ nwa ya n'ụgwọ skuulu ha na-eme ya ma Ifeadigo ọ dịrala ebe ha na ndị ana masị ka Chineke gbaa ha ume ha jirekwa aka na ha jiri ọwa aka ọma ọnwụ ha aka ọjọọ ọ dị ma mgbe ụfọdụ ịkwalite ihe gbasara omenala etu a ụfọdụ a na-aghọtaghị omenala na ịgwọ ọgwụ na ikpere arụsị ke ndụmọdụ nwere ihe ndị mmadụ n'ihe gbasara nke bụ omenala ke ndụmọdụ nwere ike inye ọkachasị ndị na-etolite ihe gbasara omenala ihe m na-ada akọwala ihe na ụkwa n'ụlọ asị nke onye chizuru ya zere omenala bụ ihe adịghị ala n'elu ụwa omenala bikọs ọ tọrọ chọọchị ọwụ mgbe ụfọdụ ndị mmadụ ala eche otu na ijere na fụrụ nwa ọ bụ ụlọ ndị arụsị ọwụhụ ndị arụsị kọma ọhịa ngori ime ka obodo lekpe ọkụ na-adịkwanụ mma beta ụfọdụ la-echela ọwụ onye pti ha mmụọ ọ bụ ụlọ ọ na-egbu mmadụ ndị mmadụ ala ezegharị ya na-eme ka ha ghọtala ọgwụ nke onye chiri ka o ji ezere ya maka otu na mụ na ụdị na ọdụhụ ka mmụọ fụrụ m adịghị aga kọma m nwere onwe m ma ihe wee obi m ma emejọ nwoke nke m ji emejọ nwaanyị mara ụmụ ihe ndị na ụwụrụ ihe a na-eme obodo ji adụ mma ndị ụmụ mmehie ede eme adịghị enwe isi ụfọdụ bịa ha na-apụla n'otu esi egbu mmadụ ọnwụghị ijere n'okpuru ọdụ ndị dara eti mmadụ pin ndị na-eti mmadụ agba mmadụ injection itiri mmadụ ihe la poizin ọwụghị mmọnwụ na-eti ya so ndụmọdụ m na-agwa ha ụlọ ihe m na-ada agwa ha mgbe ụfọdụ ha na-akpachara anya la anụkwana ihe na-eme ọgwụchahụla ụmụ ihe ndị a ma ọ bụ otu na okpukpe ha nọchi ọwụ ihe ọjọọ achetara mgbe mpa nnukwu m ha nọ ka ị ga aka akụrụ mmiri ṅụọ ị lawa
a na-enwekwa mmekọrịta dị n'etiti ndị Ogbunka na ndị Iworoye dịka ebe ha si ka na-enwe mmekọrịta fọmali ha na-enwe pọtụtụ isi ọgbaghara na-adapụ anyị enwechache kọneshọn n'ụtọ ndị dere akwụkwọ ochie kọnete sọcha histri anyị nwapụgotere were rekọdụ gwa anyị mana adị onye ọ na-achọ iwu freeborn citizen onye ọbụla bụ freeborn oke mana ị nwere ụmụnne adị onwe ebe onye bidoro a sịrị na nwaanyị ọbụla edina n'obute okwu ị mara na akpa anya akpa nye ka nna m ji agwa m ezere adị nwa m aza m ọsị ma na-eme n'ala ọ bụ na ute adịghọzi ihe ọma na-adị mma n'obodo ya bụ onye ọbụla pụrụ ụzọ ije ọfụ ihe ọma ya nweta na be ha na onye bụ akụrụ ụlọ amara onye kparịa onwe bụrụ na Ijele anyị na-ekiri ugbu a bụ nke si n'aka ndị Ifeadigo age grade bụ izizi onye ọbụla nọ n'ogbu nke na-afụ Ijele ọ bụghị na ọ fụrụ n'ebe ọzọ ma ọ bụ na o kiriri na TV ihe a bụ Ijele izizi na-agbanụ n'ogbu nka niile n'oru mba niile gba gburugburu ya bụ na ụmụaka na-anụ maka Ijele n'afọ ebe Oliver na-etie n'egwu na ha afụtụbeghị ya n'anya kama ha na-anụ Ijele ọ bụrụ na a na-akpọ Flavor Ijele ụfọdụ esoro na-akpọ ọ bụrụ onye ogbu nka si na ọhụnụbeghị Ijele na be nne ya na-abụghị nke a ya bụ ahinze ndị Ifeadigo age grade maka ike obi rụọ ahụhụ ụka mee ihe dị n'ime ya wee kpọpụta Ijele nke izizi na ogbu nka ịfụhụnụ ka ọ na-ekwo ịfụhụnụ ka ọ na-agbagharị
Apa mo bu Mrs. Ifeanwa onye umulebe ogwu nka ka mbụ ihe ejiwa mara m ede kọ na mba aha group m Ife Kitchen yes ihe anyị nwere taa bụ na ụmụ Ife na-eme ị na-echeta ihe gbasanyere omenala ha wee kwuo si na ha esi ndị Igbo ahụ ka anyị sikwa ịnapụ anya ị afụ ede agwọrọ agwọ eji akwụkwọ n'igbo witi ụkpaka nke a bụ ọsụ akịdị yes eji ụkpaka wee gwọ ya nke a bụ ọkpa akị eji asụ wee gwọ ya wee te ya a na-ete ya ete nke a bụ ụkwa nke a bụ osikapa ụmụaka yes ehi one ewu one ọkụkọ one nyere ndụ ha taa maka mmemme a brother mama m ka m esi kwubi ya ụmụ Ife chara acha ha bụ efi eji efi wee sie eji ọkụkọ anyị tụchagide ọkụkọ ike egwu ịnapụ anya na igburu ebe a ihe abụchakuru abụ anụ ọdịnihu ụmụ Ife gbalịrị ha mere mmemme ha dị ka ha si kwado igosi na ha kwadoro ya akwado akwabeghị bizi akara ekwentị m bụ 07033685100 Ife Kitchen yes mana ịgakwa n'obodo anyị eji wee mara m popular Ifeọma Ojo yes Chairman of the Lagos branch working piano boka chicken always for 2 days. Always for 2 days. Standards electrical. Standards electrical. I would 20,000. Yes, in the 20,000. I support the family. I give that regular one. Baba stand up. Yeah, the regular. Baba stand. My empty like you. Don't do it now. Also the. Opurobios Igwe Ojomu abunze Michael Ezenwa. Ezonu kama mmadụ Yesu udo Ifeadigo Ijele. Mwoka molo bunka. Ofufolo adokwaza agbo. Anu ala atu amokwa. Akonya la mare kwa te kwolo ohia. Bidu duro ile eru ogbo la gbete na azu a. Oye ke bushi ala anya. Ozona ka nwere ofu ezu. Na obu mgbe ni ka na dị ko. Yes. Ama mme nwere ofu tata. Ọrụ ndị na-ekiri anyị. Aye le bota oli Ifeadigo Ijele. Onukute Ijele ya nwere la this village. Ile mmegiri la du ihe lile la ememe. Ihe lile la ememe dị mma. Ihe lile eji enyere obodo aka. Ihe lile eji enyere ndụ aka. Ihe lile eji eme obodo ala agala ihu. Aka Ifeadigo dị. Ha nọ na culture. Ha nọ na religion. Ha nọ na education. And so on and so forth. Oye ji mmadụ Ifeadigo Ijele. So nke a na-etere ya taa ahụ. Ịgba nnukwu mụnwala gị Ijele. Iji were mee ka obodo wee na-ekpo ọkụ wee mmadụ obodo anyị asọgbu ebiri anya ọlele eme onwe ihe ele eme ma anyị na-achanala ụzọ the first Ijele dị n'Orumba n'odu agụ atasi eho n'odu agụ atasi eho ha na-agba Ijele mụnwa na-agba ha ya si mụnwa na-agba agaba akwa egbo odudu bedoro ọzọ anyị nwawo ndị gbara Ijele
ezi obodo Kiribe. Ifeadigo ihe a bụ anyị adịghị hụ much ihe na ihe nke ahụ about 4 years anyị bidoro in existence. Anyị mere inauguration, anyị pụtara ọgbọ, anyị kwere ọrụ obodo, anyị etorogo n'ụlọ odogwu. Ọ ya dị ma anyị nọ n'ọtụtụ ihe dị iche iche anyị nọ na ndị Ifeadigo ịma ndị Igbo ji a na-egosi nwata awọdụ ike okwuta na-emetụrụ ya aka ka ọ tụrụ anyị ụmụ ihe ụfọdụ ọ ga-eji bụ akọ Ifeadigo erota ihe eji mara Ifeadigo a bụ the highest Ifeadigo ahụ the highest age grade ụmụlewe produce bere onwe age grade eji ama atụ ha ọ ha number 1 age grade n'ụmụlewe ala ihe na-eme ha rụrụ lock-up shops, ha rụrụ plaza wee dashi obodo a ha nyere scholarship from primary school primary 1 to primary 6 included 2 primary school enwere Catholic primary school and Anglican primary school enwere ụmụlebe ha nyere ha scholarship. Yes, secondary school enwere ụmụlebe ha bịa dị poor in number. Bifo ị ga-elele wanye eke ebe a ị ga-akwụ ụgwọ then bifo enye ha center. So ụgwọ niile ala akwụ Ifeadigo na-akwụ ya kemgbe 4 years till today. Ibido kwụba ya ka ewe ala akwụ the penalty to wanye ke office and NECO office. Akwụ 50,000 to wanye kakwe to NECO or 100,000. Ifeadigo na-akwụ ya otu ewela center ala ego center ka ewe nwe ike ịgrant ha center. Ifeadigo le utu ihe ndị ọzọ na-enye ndị mmadụ aka lazụkwu mmadụ ụkọchukwu la skuul lazụ ndị mmadụ n'university na-enye aka larụkwuru mmadụ ụlọ anyị arụkwerele mmadụ ụlọ na-enye ihe lechiri ike aka ọrụ sọmụ ka anyị na-agba so obodo ndị isi adịghị nwa na-ekwute ọnụ sọsọ mụ anyị na-eme nso ofu ihe anyị na-eme ihe niile gbara okirikiri Ifeadigo zuru ezu baa ụba ọhịa eji mara Ifeadigo ejiri ụmụ Igbo keleenụ Ugwumba bụ Ugwumba nke anyị bụ nke anyị ị nọ n'ọrụ ị nọ n'Igbo ị nọ n'ọhịa ị nọ n'ụzọ elekwa n'ọzọ leme Ugwumba maka ihe dị na Ugwumba bụ ihe na-akụzi ihe eji amụta ihe Ugwumba bụ Ugwumba afọ m bụ Mr. Sunday Onyegbuna Igwe Omenife na Ifeadigo age grade Igwe Omenife na Ogbunka Kingdom ọzọ pụrụ ịnye ego na gị pụta mazụ a. Yes, thank you. Yes, maka ibe a na-eme abụrụ ụmụazụ eto anyị si kwado so eme fim na-eme dibịa na fim ọrụ anyị ihe na-ekwuta iji kwado eto a. That's very good. Today bụ 31st December 2022 ka the age grade a na-akpọ Ifeadigo age grade ụmụnebe Ogbunka na-ebupụta mmọnwụ a na-akpọ Ijele. That's today. Anyị bupụtara ka anyị gosi ndị obodo anyị na anyị bụ Ifeadigo age grade na ihe anyị kwadoro ebuka mana anyị ga na-ewepụta ya one after the other wee na-egosi obodo anyị. Anyị chọrọ ka anyị kpochata culture eji ọmalụ omenala Igbo. Anyị chọrọ ka anyị kpochata culture back in our land so that a na-agụ mba ndị ọzọ gbasara culture a na-agụ ụmụnebe Ogbunka na ha so na ndị na-eme culture n'ala Igbo. Anọ m na-emenubeghị Ijele na mbụ na obodo Ogbunka niile ọ eziokwu? Yes, as Orumba as a whole, Orumba onwere ebe enwekọrọ Ijele n'Orumba niile. Ebe nwere Ijele bagwelu na bụ obodo nwere Ijele bụ Ogbunka ụmụnebe Ogbunka o wee bụrụ Ifeadigo age grade n'ime ụmụnebe Ogbunka ọfa bụ ndị isi bupụtara Ijele n'Orumba as a whole. Adịghị na-ekwu ndị Ifeadigo gosiri ihe ndị ọzọ ha megoro ị nwere ike tụpe etu anyị azụ na nke ọzọ maka na ọ ka nkụ nke ọzọ aka gị. Ifeadigo age grade na wetara ife dị mma n'obodo anyị. Ifeadigo age grade rụrụ ahịa lock-up shops nye ndị obodo anyị ha na-anakọsi ego ya. Ifeadigo age grade nwere ndị ha nyegasịrị scholarship from primary school to the secondary school. Ifeadigo age grade na-akwụ ụgwọ ndị obodo anyị ji enene NECO and the WAEC na our school ka anyị wee na-enwe more population na our school. Ibe ndị mbụ na-abụ onye
onye ọbụla bụ an indigenous of Umunebo Ogbunka. Ifeadigo age grade nyere ha scholarship from primary school to the secondary school level. Scholarship is to the primary ruo na secondary. We to the secondary. Ka bụ ịkwụ ụgwọ neko na WAEC. No, not only ịkwụ ụgwọ neko and the WAEC. Anyị na-azụ ndị mmadụ ndị be anyị ndị nwere ndị na position of first position, second position and third position in every class. I now from the class from that primary one to the secondary school level. Yes, all people to go age grade name na Umunebo Ogbunka. Branch the Onisha na Lagos na if I do go age grade then wero any other branch if I age grade all for menana Osina village Umunebo Ogbunka we bido. So how mostly members all over the world. Like even in Malaysia, ndị Ifeadigo nọ ya. Even in London, ndị Ifeadigo nọ ya. Even in South Africa, ndị Ifeadigo nọ ya. Even in the whole Europe, Ifeadigo members do everywhere. Australia, Ifeadigo age grade do everywhere. Ha agbalụ dịka ọkpa ebe niile. Ọ dị matupu ya hapụ mmemme a na-emetata ọ ihe unu tụrụ anya ka unu na-afụ ka ọ gafere ihe tụrụ anya. Anyị ma na mmemme a ga-enye ezigbote ọṅụ. Anyị ma na mmemme a anyị kwadoro mmemme a kwadosie ya ike. Ife anyị na-afụ ebe a ndị mmadụ abịaberekwanu ife fụrụ ebe a na-efubere ndị mmadụ igwe abịabere many people, many prominent men of this Ogbunka ka ga-abịa here, so we are expecting more people. Ndị fụrụ ebe a na-aka bugodu ndị ka jos bịa, many people are coming, so we expect rice and stew are very plenty. Hey, rice and stew adakọ n'ihe akọ maka ebe a n'ebe ebe a ya na-ekwuzi okwu rice and stew ya na-ekwu okwu ya bụ nri eji wee malụ ana Igbo. Anyị nwere ụkwa agwụrụ agwụ ebe a, anyị nwere nke a na-akpọ ọkpa akị, nwee akịdị agwọrọ agwọ, nwee ede agwọrọ agwọ a na-akpọ mbụbụlụ. So ịdị nri omenala ndị obodo anyị bụ Ogbunka na-eri anyị nwere ebe a ka bụrụ sọsọ rice. Yes. Thank you very much. Thank you very much. Maka ndị na-ekiri agwa na onye bụ. Afọ m bụ Chinenye onye bụ na abụ m Chialedi ụmụ nwaanyị Ifeadigo age grade. Anyị dara nya abụ na-agba na-amanye elu. Asị na ọ ka fụrụ taa. Asị gịnị na-ekwu? Ihe ha na-eme taa. Ihe na-ekwu bụ na Ifeadigo age grade bufutere Igba Ijele masquerade dance. Is one of its kind. Omenube na Umunebo, or I would say Ogbunka. So Ifeadigo age grade we bunited it. So Obido yesterday, how gonna go say be onye gbadata ho say we spazie na aga otutu ebe dị iche iche. Oya na-ekwo yesterday we kwuru kwapụta today. Awe na uze nu gola aboho. We na achịkọtazi dị mmemme. Inekwu anya today ya afụ mgbe Ijele gwa ọ bụrụ obele mmọnwụ. Yes, no ya na-eme. Anyị nwere ha chọrọ ịdị. Anyị na ụfọdụ ụmụ ụka akpacha na enwere ọnụ ha na-ekwu. Igbo onye Ogbunka amụrụ n'Ogbunka. Ebe ka ahụ m onye Nnobi. Anaghị m n'Ogbunka. Ogbunja n'Ogbunka. Ha na-ekwu na abịa na Anambra niile. Na ha kacha anụ nwaanyị. Ha kacha mara eto esi anụ nwaanyị. O nwere eturu ya n'ọnụ. N'ọnụ onye na-abụghị onye ebe a ka mmarụ. Ọ bụ eziokwu. Kọtụrụ anyị etu ha cha anụ. Ọ bụ eziokwu. Ụmụ nwoke Ogbunka ha na-agbalị. Ine na anyị anya inekwuo ndị otu anyị anya fụ na anyị dị ka nwaanyị na-adị. Ọ bụ na ha anụ anyị ọfụma ya ma ndị otu. So imekwa agụ agbalụ na Nnobi. O nwere isi mụ na anụ dị na Ogbunka si m hapụ nnọọ Nnobi developụcha ihe anụ a wee batawa Ogbunka nsị a na-ebe mfụlụ onye metere m nwa. So on that ha na-try. Yes, they're doing well. Yes. Ichekwa ụmụ nwaanyị ndị otu unu nwunye ndị Ifeadigo ichekwa ụmụ nwaanyị So because now I do cheap and age grade 20,000 naira. It's good. It's tasking. It's just the grace of God.
ezi wee chinwa ụmụ nwaanyị chịkọta nwa ha nọrọ together bụrụ ofu wee na-eme something. But I thank God na today ma sị na ụmụ nwaanyị Ife na anyị achịkọta afa otu wepụta n'ike wee nọrọ wee soro na-eme ihe a na-eme. So it's a very tasking because to manage human being is so difficult or easy. Then to compare women, it's individual differences and a lot of things. But I thank God, with the grace of God, we are doing it. I see it too much. Yes, I see it. But so diplomacy, wisdom, age achieve. Ana make no ọbụna na-ekili ife ndị Ifeadigo na-eme ọ bụrụ obele ife ọ bụrụ ndị ọgbụ nke si na ọha aka ihe ana m ekene onye ọbụla na-asị nke onye chiri ya zere afọ anyị na-aba ọ ya abụla anyị ife ọma ga na-emere anyị n'aha Jizọs. Ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị. Ọmụ bụ Chinedu Emmanuel Alexander Onwura onye Ugwumbantụ nke izizi na Anambra steeti were mara. Ahụ bụ onye ji grade Ifeadigo n'Umulebe Ogbungu. And anyị na-eme mmemme a n'ebe a taa. Ifeadigo abụ kemgbe bidoro? Ifeadigo erugo 6 to 7 years now. And within this period, anyị abepụtaga ihe dị iche iche n'obodo anyị because ihe anyị jere kpọkọlọta onwe anyị ka anyị were mepe obodo anyị. Anyị arụgoro obodo anyị lock-up shop were na-agbara anyị ijere nke enwe. Anyị na-azụ ụmụ akwụkwọ, anyị na-akwụrụ ha akwụkwọ. Anyị na-eme ihe dị iche iche iji eme ka obodo dị mma. Ya bụ ihe ọbụla dị mma a ga-eme ka Ogbunka ka a na-anụ aka Ogbunka n'ihe ọma. Onye ka yes, onye Ifeadigo na. Ma dịka anyị nụrụ enwere ndị ọzọ na-emepụta ihe grade a o nwere dịka ike agwụrụ ha unu wee palise ya bụ kedu mkpa unu na-agba ime ka ike ọgwụ ghara ịbụ unu? Yes, ịma ihe dị n'ụwa na onye bịa o mee otu ya na chi ya were ti ya nshike ya. Ọ na ike aja agwụ anyị bifo ike agwụ anyị ga-agba mbọ hụ na anyị mepụtara ya ndị ọzọ anyị zụlitekwara iji ebidokwa ebe anyị kwụsịrị maka mgbogo ka nwoke na-egbogo maka mmegwe na mmadụ. Ihe mere taa anyị amaghị na ọ ga-eruzi ụzọ ọ Chukwu nwe ihe niile ada Chukwu onye na-eme ihe otu o si were chọọ. Ọ bụ ndụmọdụ nke ukwuu na ihe mere n'ụbọchị taa na ihe m fụrụ taa n'ebe a. Ọhaneze ekele m unu azụ m udo dịrị na anyị niile wee na-ejikwa otu aka na-asị ọ na-adị maka mmadụ dimkpa foto ya mee dimkpa mgbe ọ kawo uju ya na okorobịa mepee obodo ya dịka mgbe ọ chọrọ afọ onwe ihe ejije na-echeta ya unu ahụrụ. Cha Igbo kwenu rienu ṅụanụ zụanụ. Afa m bụ Chika Ọkpala na-akpọkwa m Chief His Royal Palm Wine Powerless Chief the Honorable Zebrudaya Okoro Igwe Nwogbo alias 430 MON without EY. Unavuka Ugwumba ibo onyonyo a na-enene na TV na na-ene kwada ọ na-ewetara ya obi ụtọ na-ewetagasara ya ụmụ ihe anyị chefuru echefu n'obodo na-eweta ya na-egosi anyị na na-enene Ugwumba ka Chineke mezie okwu.
bụ Honorable Pius Chukwuemeka Onyegbuna. Onyebe, toruo anyị. Ejikwazi onye ọchọ Ogbunka wee mara m. Mụ bụ onye Ogbunka. Ebe anyị nọ Ụmụnobe village bụ be m. Ebe m dị na mgbada ebe a. So ọ mụ bụ nna egwu ndị ejikwaga. Nna egwu oso na-eji breki na nna egwu bụ onye akpọtara ka ọ bụrụ nna onye nnekọta. Nna egwu esoghị na ejiged ọ bụghị onye otu maka na ị na-anya ndị ahụ ụmụ m amụta ma ọgbọ ha so abụrụgo m okenye kama ha lechara anya ihe m na-eme n'Ogbunka na ihe m bụ n'Ogbunka ha wee detere m akwụkwọ sị ka m bụrụ nna egwu ha ọ ihe mmenụ. Ọ dị maka mgbe i bidoro ya bụ kedu etu ọ dị ịma ịnekọta ụmụ nwoke ụmụ okorobịa ịma ịnekọta ụmụ okorobịa ọ dịghị mfe
Àwọn na-achị kemgbe ị banyere ọ bụ ihe akụ ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ? Nwanna ọ bụghị akụ ilu na-adala ntị ka ọ na-atọ maka ị na-anya ndị awụcha eziokwu na ha awụ ụmụaka mana ọtụtụ n'ime ha alụchago nwaanyị ịghọta so onye ọbụla nwere ka o si eme uru na ka o si akpa agwa nke ya mgbe ụfọdụ ofu onye nwere ike mee o megide nwanne ya ababa mba alụrụ ọgụ ịghọtago mana site na Amarachukwu ole mụ na ha nnọkọrọ ọsọsọ mbọ ọnụ ka anyị na-aba sọsọ mbọ ọnụ ka ha na-aba ọ nwere ọgụ alụgwe mana a na-eyikwa ha eyikwa a na-aba mba nwoke na ibe a na-aba mba a na-ege ntị enye ha ndụmọdụ a na-anabata ọ dị mma ya bụ otu a nụrụ na ha eme na ọtụtụ ihe dị iche iche ya bụ na afọ juru na nke ha megoro nke bụ eziokwu bụ eziokwu onye kwuru ya onye kwuru otu a bụ eziokwu ọ sịrị asị maka na 8th grade a Ifeadigo 8th grade ha pụtara were ife wee pụta na obodo anyị abụ Ụmụdobe n'ogbu nke gburugburu ha arụgo ụlọ n'ahịa anyị ịghọtago o nwere ụmụaka ndị ha na-azụ n'akwụkwọ o nwere ọtụtụ ihe ọzọ eji emepe obodo ha tinyegasịrị aka anyị mara na nke a bụ nta ego ka a na-achụ achụta ego a kịta ha amaeji wee ṅụ mmanya amaeji wee ta anụ ha ga-eti ya na ihe bara uru n'obodo maka agamnihu obodo ka eji wee mepe ya
Ifeadigo lege wanta. Ifeadigo I joke now watch you. Emma lewo watch you. No matter how you do this. Malama. Don't worry, kind of the rice. Tupu anyị hapụ kedu ihe eji mara ụmụlogo ogbu ihe eji mara ogbu nke anyị ndị lakọpụta nri akpụ specially anyị lakọpụta akpa kọpụta ji eme ihe niile wa agrikọlchọ anabata ndị ogbenye anabata ndị mba anyị na-eme akomodeti ndị mba nke ndị kọpa rụcha ndị kọpa bịa ebe n'ọcha ha elekwezighị ala asịzie na ha chọrọ ibi ebe na ha ahụbeghị aha nke na ọwụghị obere ihe na ọ bụghị obere ihe fat ha na-adị so happy ọ dụghị onye anyị wee hospitality na-enye aka na-enye nsogbu ndozi ndị mmadụ so nwere onye bịara obodo a nọrọ na-erigreti obodo onye bịazi ụla ya anyị alụta nwaanyị majority ụmụ nwaanyị ndị Ifeadigo a ha ji jebe dị iche iche majority ọbụla ma ụmụ nwaanyị ogbu beto ha abata na alụba dị ebe nụ ọ dụghị onye Ifeadigo ya nwunye nwere nsogbu since anyị lụbara nwaanyị so all of them are happy. Onye matupu anyị hapụ a na-ekwu eji grade a na-asị ndị a mụrụ site n'afọ etu a ruo afọ etu a. Yes, Ifeadigo age grade were very great age grade. Ndị nwe Ifeadigo age grade there bụ 77 to 80 ha nwe Ifeadigo but anybody ndị matured in heart 81, 82 that matured in heart we can adopt him from 76, 75 anyị lere anya mee interview ya sịla anyị ka oge eso we welcome him anyị ga-eme ya adopt but the main issue eburu Ifeadigo age grade 77, 78, 79, 80 ọha nwe age grade ọha nwe awụ age bracket yes ọ na-ekele ndị na-ekiri ihe a ọhịa anyị chọrọ maka anyị na-eme onye ọjọọ so ha na-edi ijele ekiri anyị maka ọhịa ọma ka anyị na-eme ndị ọka ọ gaala ihu ka anyị na-eme ndị ọja agala ihu Ifeadigo age grade nnukwu age grade chukwu nọnyere anyị kpara kilo owu odu Ifeadigo kpara kilo owu odu anyị tara afụfụ abịala Ifeadigo a na graduate juru ebe a ndị o graduate nọ ya ma ndị eji PhD a young PhD ọdọcha mara ụmụ nwaanyị anyị ma ndị kalebe PhD eme ma ndị na-eme masters ọdụ onwe anyị ebe ahụ illiterate anyị le onwe anyị kwa anyị abụ so ihe ọbụla chọrọ Ifeadigo anyị nwere mfu nwaanyị mfu onwe ihe anyị enweghị fire chief Anambra State fire chief Anambra State bụ onye Ifeadigo age grade Chief Martin Agbere agility Neko director Anambra onye Ifeadigo age grade vice chairman of this village Ifeadigo age grade vice PG of Ogbunka general Ifeadigo age grade the whole ụmụnna obodo a Ifeadigo age grade ụcha chairman branches Ifeadigo either ọwụ vice or chairman more than 3 to 5 branches na the whole Nigeria ndị obodo anyị obi Ogbunka Union Ifeadigo ụcha chairman Ifeadigo bịara ndezi anyị bịara mmepe anyị ga-edezi obodo a anyị na-eme anyị na-epromote ọrụ anyị na-epromote education anyị na-epromote religion onwe ya anyị na-epromote culture onwe ya anyị na-epromote brand onye dị mmadụ Ifeadigo age grade mbụba
Service Award to another person, Chief Ifeadigo, in recognition for your immense support and contribution in development of Obunka. And also, or any of his representatives. Okay, honor. In Obunka and Anambra State at large. Please, one of the representatives are here because Columbia go receive all this award on his behalf. The next on the list, Chief Nnamdi Okoro Community Service Award in recognition for your outstanding support and contribution in development of Obunka. Congratulations. Much is given, what is expected. And I am going to do them about the mobile. I'm never this award in the sum of 100,000. Thank you very much. 100,000 100 naira. Next in our list, Sir Emmanuel Ifeadigo, in recognition for your immense support and contribution in development of Obunka. Because on here, represent here. Sir Emmanuel Ifeadigo, Fesco Nigeria Limited. Fesco Nigeria. Fesco also another award. The next in our list is no other person for this Community Service Award, Chief Kenneth Nwafo, in recognition for your outstanding support and contribution in development of Obunka. Because our Chief Kenneth Nwafo also, or any of his representatives of the Kogola Award. And also, cha Igbo kwenu rienu nwanu zụanụ afa mbụ Chika Okpala na-akpọkwa m Chief His Royal Palm Powerless Chief the Honorable Zebrudaya Okoro Igwe Nwogbo alias 430 MON without EY. Unavuka Ugwumba ibo onyonyo a na-enene na TV na na-ene kwada ọ na-ewetara ya obi ụtọ na-ewetagasara ya ụmụ ihe anyị chefuru echefu n'obodo na-eweta ya na-egosi anyị na na-enene Ugwumba ka Chineke mezie okwu.